Ndewonu ndị ọma na-ekiri ife nkiri a. Ana m anabata unu na vidio nkụzi nke SMCDA ọzọ. Na vidio a aga m akụziri unu ka unu ga-esi jiri DexTools wee lelee chaatị Wikicat nakwa ihe gbasara Wikicat ọbụla. DexTools bụ ngwaọrụ eji nyochaa ihe gbasara cryptocurrency ọbụla ị na-achọ nakwa ọnụahịa ya. Ọ bụkwa ngwaọrụ na-egosi ọnụahịa token ọbụla na mgbe ọbụla iji chọọ ya. Ọ ga-egosikwa gị ihe ndị ọzọ dịka liquidity coin ahụ nakwa volume ya. Ka anyị banyezie n'ọrụ ugbu a. Tupu anyị abanye n'ime DexTools, ị ga-ebu ụzọ banye na browser gị. Ọ bụrụ Chrome ka ị nwere maọbụ Kiwi browser, banye na nke ọbụla ị nwere. Ya bụ, ị ga-abanye n'ime browser gị. Ịbanye n'ime browser, ihe nwere ebe a bụ Chrome. Ịbanye n'ime browser gị, jee n'igwe eji achọ ihe, debanye dextools.io/app/en. Ya bụ ihe deba. Mee ya ka ọ gaa. Mesie ya, ọ ga na-egosi etu a. Ị pịa aka n'ebe dị search, ịbanye WKC ya Wikicat n'ime ebe a. Wikicat bụ nke izizi ga-ebu ụzọ gosi ebe a. Ya bụ nke nwere buusu ọcha, pịa ya aka ka o gosi ihe gbasara ya. Ọ ga-ebuputere gị Wikicat, ihe niile gbasara Wikicat ebe a. Ị na-anya, ị ga-ahụ ebe edere liquidity na mgbago aka ekpe gị. Fụkwa ebe edere coin market cap n'aka nri gị. Ya bụ coin market cap. N'ezi anya na mgbada, ị ga-ahụ chaatị Wikicat. Etu ọkwa ka ị ga-esi hụ coin ọbụla na ihe gbasara ya nke ọbụla ị na-achọ n'ime DexTools. Daalụnụ na ịnọnyere na vidio nke a. Ana m ele anya n'ihu unu.